ebunye ya elu si ejide Ugochi na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelere Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị front and back ndị oche ga-adị front and back fachasị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka bịakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taata bụ afọ a sị m na afọ ya pụtara anyị ihe ọma ma fepụrụ anyị ihe ọjọọ a sị m na akakaka ya ama anyị na jijiji anyị ama anyị onye ọbụla sị ka o mee anyị na ọ karịrị anyị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile a sị m mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi ha mewe onye anwa na ha karịrị ya ise n'ụbọchị taata isiokwu anyị ji wee bịakwa bụ nsọ na ọdịnala Igbo agba nke abụọ ya taa ka anyị na-achịkọta ya yes ọ nkụzi ga-enyere gị aka na ndụ ịghọta ihe niile ị kwesịrị ịma maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu afọ ọzọ maka na nchiri ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist I will answer. My mission is to help people live better life. Today, na ụbọchị anyị ji bịa ịkọwa maka eziokwu niile ị kwesịrị ịma gbasara nsọ n'ala Igbo. Gee ntị ma gee ntị nke ọma. I can tell you what you will learn today will help you in life. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefutana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. N'ụtụtụ a ejegoro m na temple jee ya ahị your present your prayer request and the intentions of ndị niile sonyere anyị na aja nke ọnwa Mee chụọ aja dị ya ụbọchị 19th anyị ga-ejezi n'ihu temple n'ihu mmụọ niile dị na temple gbuoro ha anụ gbuo ebunu wee mesara aka aja bunye na aja esigo na-ebunye ọtụtụ ndị mmadụ na ndị anyị kwu na distance abụrụ ebadị ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ all over the globe. Then nke ọzọ si iwe ọkwa dị mkpa ọ bụrụ na n'ihi na-alụ na keweni cable television multi-choice Iroko television or any other television and they want to be showing our unique
Nollywood movies. Our stories are true life stories. Yes. And I can tell you we are pace setters. Our movies are very unique, different from here in Africa and Nollywood. Yes. Like I said before, we are building our epic village in oraifite. I can tell you as we speak now, and a major roofing and the Emego designs now those small houses, those huts. Now I can tell you once Hamiseria, then there were other movies. I gave the art back to back. You watch our movies, Jenna Ugochi tubelu movie productions na YouTube. Everybody can watch our movies. No longer in this channel of evangelization. Cause on chọrọ ịma atụ ya bụ ọ bụrụ na ị nọ n'ebu child of the temple. I mean ndị kụrụ mbamba tụ arụsị nọ na temple a na-akpọ ihe eji na nchewu. Echefuna na annual festival na-abịa na 16th of September. Ọ bụrụ na ị kụrụ arụsị mbamba and the chat from in that regard. Ka we can add there na WhatsApp group. That WhatsApp group for ịgbasa information ọ bụla anyị nwere is indeed etu a. Then a chat and the WhatsApp ka we can afa gị. Then nke ọzọ si bụ there were so many updates I ga na-enye gị ma mgbe ụbọchị a na-eru nso. Then ka nkwụsị ebe a. Then ka anyị gazie n'iru na nkụzi anyị ji bịa ọma eto ogologo mana gee ntị gị mụta ihe. Anyị akọwa na part 1 kọwaa na nsọ ana ihe bụ na ebu basic thing na ibu onye ọdịnala bụ na ị ga-ada asọrịrị nsọ ana. Anyị wee kwuo na nsọ ana so na ihe mere ndị mmadụ ji wee gbagbuo n'ụka ọbịa maka na ụka ọbịa mere ihe niile ọ dịrị ha isi. Ụka ọbịa mere na ọtụtụ ndị mmadụ nwere ike ịnọkọta kwafuo ọbara na mmadụ nwere ike ije di na nwunye mmadụ na mmadụ nwere ike ije gwuru ji mmadụ ma ọ bụ gwuru atụrụ mmadụ bụ ihe nsọ ala. Mmadụ nwere ike ịdị na nwunye nne ya echi o jee confession ma ọ bụ ọ daa n'ime ụlọ si n'aha Jizọs okwucha ihe niile ochie crocodile tears ọgụ agbapụta gị ṅụrụ ya ofe thank you Jesus, thank you my Lord obido ya uche ewu na-agba arụ gị echi omechi ọzọ nke e mere juo ya eme ọzọ. Ọdịnala Igbo adịrị etu ọnwụ. Ọdịnala Igbo na-akọwara gị na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Go and read it, Galatians chapter 6 verse 7. God can never be mocked. Whatever you sow is what you reap. Ọdịnala Igbo abụrụ shortcut. Ọdịnala Igbo is direct and simple. Na ịmara ihe ahụ ị ma achọ ka eme gị emere ya mmadụ. Ihe ahụ ị ga-achọ ka a ghara ime gị imere ya mmadụ. Ọdịnala Igbo kwenyere na kama. Ọdịnala Igbo kwetara na o metara buru kwetara n'ọfọ na ogu na ihe ọbụla isolu social yuri. Ọdịnala Igbo ekwetara na ọbara onye nwa wipụrụ away ya sin and once you mechara kwuo n'aha Jizọs na-agba arụgo gị. Ọdịnala Igbo frown at it because it's not true. Ihe ụfọdụ ndị mmadụ ji wee gbagbuo n'ụka ọbịa maka na o mere life very easy. Mpụ wee na-arị ibi enu. Ọ bụrụ mgbe mbụ nwoke ọbụla ma nwaanyị ọbụla dị na blood relative ya ga-eje n'aja ala je kwụọ alụ. Ị ghọtara ya? Mgbe ị gachara the process o nwere obodo ụfọdụ ya emie na ime ụdị ihe na-etu ahụ ike ime a ga-eme gị nke gị in the public to serve as a deterrent to others. Mana abatazie n'ụwa onye mee uche onye kwuo uche na onye mee uche ndị mmadụ na-emezi mpụ na ọtọnọ under the guise of no privacy. Ị ghọtara ya? Mgbe gburugbo ọ dịrị etu a n'ọdịnala Igbo. Mgbe gburugbo nwa agbọghọbịa mee tee ime a na-eji afọ egwu n'obodo soro ụzọ dị etu a wee nwụọ ọnụọ ndị mmadụ not to do so. Ị ghọtara ya? Ọdịnala Igbo na-epromote high moral values. Ọdịnala Igbo nwere nsọ. Mgbe gburugbo mgbe ezi dị n'ụkwụ ụkwa mgbe ezi dị n'ụkwụ ụkwa nsọ ana ị na-edebe nsọ ana ịma n'Igbo onye Igbo n'Igbo onye ọdịnala. Ọ bụrụ na ị na-edebe nsọ ana forget it. Ọ bụrụ ịtụ nzu maọbụ ịtụ edo maọbụ ịwa ọchị maọbụ ịṅụ nkwụ ọkụ ka eji ama onye ọdịnala. No, ọdịnala believe in practical terms. So if you are not keeping iwu ọdịnala ka nlọtakwara gị maka nwere ike ọ bụrụ ichefuola iwu ọdịnala mma appointere some cardinal ones. Yes, maka na oge adọrọ iwu ọdịnala forbidiri gị ijekwu nwunye mmadụ.
ịghọtara ya iwu ọda ahụ dị na forbidiri gị ime nwaanyị ngụgba mana a na-ekwuziri ụwa kịta na nwoke na ụmụ nwaanyị na-agụgba kwụzi nwoke yes ọ forbidiri ya ngụgba ọbụla abụ na ngụgba daiti akpọ rape yes ọdịnala Igbo frown atị gị nwa na onwe gị nwa okorobịa ine nwunye nna gị anya ma ọ bụ nwunye nwanne gị anya in lustful manner as long as ya nwanne nwoke a ka dị ndụ and as long as nna gị ka dị ndụ ya forbidden. Ọdịnala Igbo debere ihe na ị ga-adị asọ na ị ga na-ekwu eziokwu mgbe dum na-abụ ọdịnala Igbo. Enwere nsọ ndị ọzọ bụ nsọ ndị enyere ọnọdụ dị elu ka ha sọ nsọ dị etu a si n'ụzọ dị etu a wee bụrụ nweta grace ha ga-enyenwe ike inyere ndị ọzọ aka dịka ndị akpọrọ ọrụ n'ụdị dibịa maọbụ ndị aka ji ọfụ maọbụ ndị eze mmụọ dị iche iche. Nwoke wee ezigbo onye ọdịnala chọrọ ịgbagota na higher level adịghị eri ndị nwaanyị nọ na nsọsịrị. Yes, e nwere reason. At that point time nwaanyị na-emesurate o nwere ike imere gị ihe niile mana ihe gbasara ihe ị ga-eri n'ọnụ is not allowed to avoid contamination. Ya? Yes. Mwa na nwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ọ bụrụ na for any reason na nwunye m nọ na nsọ ọ marụgo na ọ ma esiri m nri ịghọtara ya now nwaanyị ọbụla ma oge nsọ ya nwere ike ibido likely nwaanyị ọbụla nwere ike ịga ejitewu na o nwere ike ibido echi nwanne echi ma nwanne echi so mgbe ahụ ibidoro mara na ọdụ ego n'ụkwụ ịmarụ nne ị na-esi siere di gị na ọ bụrụ na di gị bụ onye amaala ya ka ịbawa kichin isie nri a ofe ndị a tii na friji ọ masị na ihe ọ ga na-emezi iwu ime garị ma ọ bụ ime samụ ma ọ bụ whatever wọmzi ofe rie nri tụrụ ada days ahụ ị ga-anọ before you bounce back. Ịghọtara ya ọ bụrụ mgbe gburu gboo ma ọ bụ na onye ahụ bụ nnukwute ọgaranya nwewe ike ọ bụrụ ọsọ ego nwewe ike what it takes to have more than one assistant. Ndị gboo na-eme ya etu ọ bụrụkwa ndị gboo niile dụrụ nwaanyị na maka na ọ bụrụ mmadụ niile emegbu ya. Yes, ndị amara ndị a mewurie na-eme ọ bụrụ na onye dị etu a adọrọ n'ọnọdụ dị etu a onye nke ọ dị take over. Ịghọtara ya eso mmanụ nnukwu nna mba Eze-Ana throughout his stays on earth nwaanyị esiri onye nne ọsọ nwoke na-esiri nri. Yes, ihe o ji wee mie bụ ka ọ ghara inye ya ajọ nri. Ihe jikwa na-asọ ya bụ ka a ghara inye ya ajọ nri. Ịghọtara ya and once e nyere ya ajọ nri inye mmụọ ndị na-echukwa ajọ nri ọnya ka eji eme ya void. A sị kama ite nkwụ ga-esoro ọgọ na ọgọ ya tiwa so ihe dị na precaution. Ịghọtara ya ọnya ka eji asọ ya bụ nsọ. Then mana ọ bụrụ na na-eneghị anya n'irifio n'ala na-amaghị ama o nwere ihe ị ga-eme. Yes, o nwere ihe eji eme ajọ nri eji achụpụ anụsapụ ihe gbasara ajọ nri eriri eri. Ya bụ example iweta akwa ọkụkọ Igbo ma ọ bụ n'Igbo a traveler enwewere ike idiwe agụụ throughout the duration ị nwere ike ịnọ outside like mwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu mgbe m na-echi ọzọ iwu maasị Eze-Ana bụ na as long as nọ na Anambra State then I will not eat outside. Yes, unless na njele onye na nke onye echichi ibe m ịghọtara ya ma ọ bụ na njelu na be ndị ọgọ m direct mana nna anụ nwa ha nwaanyị mana ọ minus that ma ọ na nje na be onye ọzọ ibe m agaghị ana m nri mana ọ bụrụ na nje na nke onye ofeke ọbụla ọ bụrụ na ị wetara ọkụ ka m bie ya aka na ya I will not eat. I don't bother to. Sometimes ana m eso ụmụnna m jee aberia ma ọ bụ alụmdi na nwunye I will not eat. Yes, unless ịkpọkpụrụ m n'ụlọ pụtara m ọkụ eji ana m nri asị onye nze chizuru echizu. If not, I will not eat. I don't bloody care. Even na m ebere ọ normal 10 ihe niile abụ nsọ mmadụ na-asọ maka na ama na ụfọdụ ndị ụka mgbe ndị na-eme dry fast nọkwa eziokwu onwe ndị na-eme fruit fast nọkwa eziokwu ihe niile a na-eme ọkwa ka e wee ike gbagoo na mmụọ kwa eziokwu
so nke ndị ọdịnala imenara onye ọdịnala ọbụla dị serious ebere. So if you can, ọ bụrụ na for any reason na m travel, then ị ma na ihe m ma achọ uncooked food. Enwere m ike ịchọ banana, enwere m ike ịchọ fruits, enwere m ike ịchọ any uncooked food, understand? Enwere m ike were those uncooked food anwa, then chọọ mineral wee flush it down. Mgbe ụfọdụ kwa ọ bụrụ na nke ọ na-ekwe mme, enwere m ike ibu ọnụ atiri mgbede nnatabe merie m nri. Ihe batara bụ na achọrọ contamination because of what I represent. So ọ bụrụ na ị nwee ike imewu ya fine, because ọ gwụrụ mgbe ị nọ n'ụka ọbịa, o nwere nsọ dị iche iche a na-asọ kwa eziokwu. Asị na tata Good Friday ga-eri na anọ, asị na tata wachi Wednesday ga-eri na anọ, kwa ị na-asụ ya. So in any form of spirituality, enwelu nsọ niile abụ ka e wee wulite mmụọ gị elu. Nsọ niile abụ ka ị wee nwee ike nọrọ na etu ị kwesịrị ịnọ nọ na good shape. So ọdịnala Igbo nweburu nsọ ndị a bifo ndị ụka anyarị abịarị. So ọ bụrụ tata ka ndị ọdịnala Igbo practice holiness and spiritual elevation. Ịghọtara? So ndị Igbo na-emie. So nwaanyị nọ na nsọ amadugo na ọ ga-enye di ya ajọ nri. Ị na-ediro ka nwunye gị gwa nwunye gị again. Ọ madugo n'ihe na-asọ ezigbo nwaanyị before ọ na-enwe ana sign ọ gwa dị na nsọ ya na-achọ gị pụta dị afọ take over. Ịghọtara ya? Etu a ka o kwesịrị ịdị. Ka ị nwere onwe gị ọ mmadụ inye self control to onwe ya. That 5 days ya ma egbu gị, 4-5 days ya enwere ihe ọ ya eme gị. So ifuru ka nwoke si afụ. Ịghọtara ya? Mana ọ bụrụzie na-enwere necessity, mana ọ bụrụ na for any reason, na maka ma ụfọdụ ndị mmadụ ga-ajụ m, yes, ọ bụrụ na for maybe anytime I decide to take vacation, yes, I want to decide to take vacation for the year and may take annually. I want to take a vacation outside. Decide that I'm travel then outside Nigeria for my own vacation, the annual vacation. I want to travel lawyer. Then at that point, I'm going to decide to eat. Or decide to live more on as a vegetarian or whatever. I'm going to decide that, but that one does not count because at that point in time, we want an option. You know that? Then when necessary, not very important, then I will manage and eat. Then, man, will I will endure. You know that? But I can tell you, even if you are drinking more water and the fruits, they are still safe. Then again, no chọrọ ịkọwala gị ebe na mana ọ bụrụ na o nwere ka isi wee dịcha ụdị nri abata, o nwere ihe a na-akpọ ihe tụ mmadụ si ewepụ onwe ya na ajọ nri o riri. Maka na ihe eji ekwu okwu ajọ nri ya bụ na o nwere nke iyi abụ iricha ọ bụrụ ihe ga-akọntamineti gị and ihe ọrụ gị. Ihe ị ga-eme chọba akwa ọkụkọ Igbo. Ịchọta akwa ọkụkọ Igbo iwere eme etu a na ajọ nri niile i riri na ọnya ka ị na-agbọpụta taa. Ị na ihe na-ekwu ihe agba akwa iji n'aka na ajọ ndị niile iri ma abịrịghị etu a n'ọnya ka ị na-agbọpụta taa. Iru ya n'ọnụ ime daiti kunye ya ume etu awa afọ na afọ abụ na afọ iwere okwu ọzọ bịa ajọ ndị niile iriri na nkwọ abụ na nkwọ ibute n'ọnụ emekwa ya. Ịghọtara ya? Na ajọ ndị niile iriri n'orie abụ na orie irukwu na eke abụ na eke iwekwu ya n'ọnụ imekwa na ajọ ndị niile iriri n'orie abụ na orie afọ na anọ ụbọchị na anọ iwere enyefezie n'isi je chiwa ya. Etu a ka esi eme ya. So nke a bụ easiest way iji men. Mana ọ bụkwa na ị nwere ya, then enwekwa ike use ose ọjị too ose ọjị kwubie okwu maka na at that point na-ede handicap nwere ihe ime. Then nke ọzọzi bụ o nwere ndị na-asị ma nsọ na o nwere ndị na-asọ nsọ ịfụ nwa ọfụ na osi n'ọdịnala Igbo. Nwere na-akụwa na some of this nsọ niile na ụfọdụ ndị mmadụ na-etinye bụ nsọ dịrị onwe ha, nsọ ha create iri onwe ha, maybe because of otu ha belong to ya, ma ọ because of ajọ ọgwụ onye anwa nwere, ma ọ because of na ụfọdụ mụtara ya na onye m gosiri ọrụ na-eme ya bụ ife mana ọ marọ secret behind it. Gatara onwe ndị wa atụrụ sokwa ire egwu. Onwe ndị nwere ike ịsị gị na dibịa a na-afụ nwa ekwupụtara ọfụ nwe ajụjụ na-ajụ ndị dị etu a sị ha ọ bụrụ na dibịa nwaanyị mụọ nwa ọ ya afụzi nwa ya. Dibịa nwaanyị mụọ nwa ụfọdụ nwere ike sị na ọ ya afụ ya 8 days, ụfọdụ sị na ọ ya afụ na 12 days. Wee na-ajụ ọ bụrụ na dibịa nwaanyị mụọ nwa ọ ya afụzi nwa ya
wee na-asị na in the world we are living today, ọ bụrụ na iwu onye ọdịnala ma ọ bụ n'iwu dibịa n'ịnọ mba ofesi ka agba nnọọ nwere one of my friend na-arụ dibịa n'Ọstra, amara m ka o si eme mana ọ na Ọstra amaka nnọọ dibịa. Now ọ bụrụzie na nwunye gị dị ime kpọje nwunye gị ụlọ ọgwụ amụzie nwa isi mba na ịma afọ ya a na-akụ ụdị aka akọ till the next 12 days. Anyway, ihe niile abụ iwu mmadụ dịrị onwe ya abụrụ iwu ọdịnala. It has no basic. Then abịa na ihe gbasara so onye sitere na ya ma afụ nwa nwunye ya nwụrụ for a whole 12 days nwere ike onwe risi agwara ngị risi si gọsịrị ya izi aịda na o nwere otu onye abilọngụ fọbidiri ya ma ọ bụ na o nwere ajọ ọgwụ agwọrụ fọbidiri ya ịfụ nwa ọfụ ade oru child, ma ọ bụ na onye anwa na-eme ebe zọ n'ihe ọ mụtara na nke mmadụ ọ na-eme ya na onye a na-eme ya mana ọ mara secret behind why onye anwa ji wee bido mebi ya. Ịghọtara ya? Ịbụ na atụrụ so gwanyere egwu onye anwa jụwagodo ihe na-eto anyị jụọ ya ịfụ nwa ọfụ kere ihe o mebiri o nwere ọgwụ ma ọ bụ ahịa idebere n'ụlọ ọrụ gị ọ ga-emebi asị dibịa. Ịghọtara ya? So nke a bụ iwu ma mmebi iwu. Ịghọtara dịka nsị mara ga-atụ na o nwere ndị dibịa nwere ike ịsị na-abụ ha achọ ịba n'ụlọ ọrụ ha were azụ baa that doesn't mean anything. Ma ọ ndị dibịa ya ọchị ịgba afa o were nzute n'anya ya na ihe agba anwansi ma ọ bụ dibịa je kpacha isi kpaa isi dada isi ya adị very dirty ma ọ bụ onye na-aha dada. Those things is not a choice. Maka na ama m ndị bụ dada by birth mana ha gwara ndị hara asụ na ha chọrọ ibu dada tụọ aja dị n'ime ha dịwara onwe ha nit. Ọ bụkwa na onye na-aha dada na-adị nit, they want no problem with that. Mana ịma na all cost effective ị ga-adịrị dị maintain ya ka ọ ghara ịghara ide nwa ọdụ. Ihe niile abụ etu onye si kwado. O nwere ndị na-abụ na ha na-eme dibịa ọ pụta onye a na-adị very dirty, ọ bụrụ dibịa sị gị dịba dirty ọ choice gị. Ịghọtara ya? So that is the thing. So onye na-achịkọwalụ gị n'ụwa some of this na mmadụ si na ya ma afụ nwa ọ mụrụ nwa Chukwu nyere ya anya for a whole 12 days. Ị getasị bi ọ bụrụ na be anyị onwe ndị na-eme etu anyị ma na o nwere ike onwe mmụọ ha na-asọrị ya mana ọ bụrụ ọdịnala Igbo distin then abịa na ụbọchị eji agụ nwatakịrị afa ọ bụrụ na amụta nwatakịrị ọfụ like ọ bụrụ na ọmụnwa o nwere ụfọdụ ụmụazị ya obi fa amụọ ha mmụọ abịakwuo afa ya aza ha afa ya aba nwa ahụ. Ịghọtara ya? O nwere ụfọdụ ụmụazị na-abụ o nwere some of my child na-abụ my children na-abụ bifo amụọ ya nwa ebughị ụzọ kwuo afa ya aba bifo amụọ ya mụọ. Ịghọtara ya? Mana to fulfill all righteousness ọ bụrụ na amụpụta nwa nwunye gị mụrụ nwa abịago bịazie gị ọ bụrụ mgbe gboo yes nwaanyị na-amụ nwa ụmụ nwaanyị ka ọ bụ ọrụ ha ijefu nwaanyị nọ na-amụ nwa nwaanyị mụtazie nwa apụtazie bịa kene maazị chief si ya na nwunye gị mụkọ nwa na o ritere nwa nwoke anyị nwa aṅụrị ma ọ na o ritere nwa ada enwe aṅụrị. Ghọtara ya? Den emesizie ndị ọ bụ ọrụ ije taidi ebe nwaanyị nọ ya mụ nwa ije taidi ihe niile anwa den dị nwa bụzi onye nọ dibịa ụlọ ọrụ ụbọchị 8 days eji mụ nwa ụbọchị a ka eji aba nwa aha. Ịghọtara ya? Ụbọchị a ka eji aba nwa aha. Ọ bụrụ na like mụnwa na nwunye mmụọ nwa ọmụnwa na nwa 8 days eji mụ nwa anyị ekutere m nwa ekuru m ya jee n'ihu akwari o wee kene ịfa maka na ha azala ekpere na ayọ yọrọ ha mgbe anwa enwere ezie nwa anwa enu dịka nna mụrụ nwa bụrụ ihe ị na-eme baptizim na-ejekwu na ụkọchukwu mere gị ma ọ bụ na pastọ gị mere gị ọ bụrụ onye nwere right ọ ikuribe nwa ahụ elu ịkpọọ ya afa ikene the gods of Allah ikene ya ancestors si ya tata na mụnwa bụ nna gị na-aba gị Tobechukwu n'ụbọchị taa na ọ bụ Tobechukwu bụ afọ ị ga-ebi ya here on earth. Ịbachazie ya afọ anwa ndị mmadụ enwe aṅụrị bido gwazie nne mụrụ nwa bido n'ụbọchị anyị bido gbọba Tobechukwu. Ịghọtara ya? Ọgwụ nna ga-aba nwa gị afọ. Ịghọtara ya? Ịbachazie mana ị ga-ebe ụzọ kwutere the cause of your land, thank them for making it possible na ha mere ka family ka ya lineage continue maka na gịnị bụ ndụrụgandụ bụ nwa mụta ọmụta ibie onye amụta ya mụta ibie onye amụta onye amụta ibie ọ
onye bụ life without end. And so he will bring the child. Ọ bụrụ na ndị ụka ha ejebe n'ọta ndị ụka mana gị nwa na onwe onye ọdịnala ọ n'ọtụ ọdịnala ka ị ga-eje iruo ikunye ya elu si my ancestors ekene m ụnụ maka na unu nyere m nwatakịrị a ka m bụrụ nna ya na-elekọta ya anya na bido taa na aha ọ ga-aza n'elu ụwa bụ afa dị etu a ikerecha ndị nna nna gị na ndị ichie na mmụọ niile ndị njedo nke Chukwu ndị na-eweta ọmụmụ ikerecha ya gozie nya nwatakịrị ịgocha nwatakịrị ọ bụrụ taa mbụ dibịa amaghị n'ụbọchị anyị kerecha ya taa were m nzu ma ya n'ihu n'ihe ọma ya na-akwụ ya mgba ya nzu n'aka ihe ọ bụla o metara aka ga-abụ ngọzi were nzu tee ya n'ọba ọba ya ọ ga-azụta ihe ọma n'aka na ịzụta ihe ọma n'ụkwụ aka ekpe zụtara ya egozie ekwubi okwu n'isi ya maka na ike dị n'okwu ọnụ imechi anyị ha ikinyekwazie nne 8 days ọhịa ndị Igbo ji eme ya ịghọtara ya so mana ya na-achịkọwala gị bụ nwaanyị mụrụ nwa anyị aba n'ihu ọrịa ma ọ bụrụ na ọka na-agba mme yes ọ bụrụ na ọka na-agba mme ọma aba n'ihu ọrịa mana ịgba mmiri ya kwụsị ya ana o nwere right ịba n'ihu ọrịa ịghọtago ịgba mmiri kwụsị ya n'ihe ọ ga-emezi iwe ọjụcha ahụ ya ihe o ji ajụcha ahụ nwere ike iyuzu akwụ nwere ike iyuzu otu ọjị na ahịfịa ndị ọzọ eji eme ya nke ọ bụla ruru ya aka o mesịa ya ọ dịgo gutogo ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a sendelu meseji na WhatsApp 08057837672 ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa mmiri emi sendelu meseji na WhatsApp 08057837672 ọkwa ọzọ m chọrọ ịmara gị ọ bụrụ na ịbụ onye ọdịnala and dị proud na ịbụ onye ọdịnala echefukwara ịnọ ijee n'ikwu nne gị ọ bụrụ na ị ga-ejewu na arụsị ikwu nne gị jee ọ bụrụ na imejewu na arụsị ikwu nne gị were mmanya were ọjị chebe n'ikwu nne gị onye ọbụla bụ okenye n'ikwu nne gị ya ka ọlụ nwa ọkụ ya kwubiere yes maka na onye maara nna ya maara n'Igbo n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwe m okwu ngosi isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu si na ọmaka ga-emere ụlọ na onye chụkwara ụlọ ga-ada onye ọbụla ụlọ na-achụ na onye a ga-adakwazi na onye chechara ihe ọjọọ ya eme ụlọ ya ma onwe ya ife ọma ga-emere ụlọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya gazie